ha ga-abịa nga asọtụ nga sef a na-egbu ọtụtụ ndị egbu na majority people egbu na their hideout aha dịka hideout aha ha eji ihe agwụ maka ihe a ka ị ga-eji gwuo hideout gaa nga ukwu osisi nọ nga cover gwuo hideout lakpuo that place. So ọ bụrụ na drone nweta gị ma enemy drone nweta gị ha ga-eji drone bịa nga were bọmbụ takasị anya onye a nga ka ị na-ana anwụdo enwedo a na-ekwuru ya okwu ịghọtago. So ihe nji ekwu ihe awụ maka ndị na-asị. This message is for our Igbo youth. For those that are planning to join Russia soldier, this particular message is for you, because this our brother that people are seeing on my screen is an Igbo man. Is an Igbo man, a very strong man based in Russian soldier, but he don't finally come out to address all the Igbo youth that willing to join Russian soldier. So don't miss this video. Watch this video to the end so that you understand what he's trying to say. If you are not capable enough to join the military, my brother, you better go hawk biscuit in the street than to go and die in another man's country. So watch this video and show opinion in the comment section, because this video will help a lot of people. Don't go and die for another man's country. You better die in your own country than to go to another man's country and die there. Share this video and remain blessed. Okay, guys, ngwa geenụ m ntị ọfụma, nyechanụ m ntị unu ọfụma, nyenụ m ntị unu ọfụma, and nyere m aka na-eshare video anụnwa. Enwere m chi igosi na this video. Nyere m aka ka unu na-eshare this video, you know, because so many people na say mo ha chọrọ ịbịa, like this your job, I want to join you, this one, that one, you know. Maybe inwe ike na ahụ m ka m na-eme video gị feel n'ụwa zuru m oke ma ọ dịrị m mma ma na just join ya Russian army, you know. From ozugbo m join Russian army nwee freedom na eme video na eme otu a. No, gee ntị. Ọ bụrụ na ewu nwa ma ọ mee ewu nwa dadị ịma ihe a na-akpọ ịrụ job na ndụ gị niile, imetụbe shovel aka, ịma ihe a na-akpọ ọrụ ugbo, nothing, ide ejinwu long shovel were gwunwu ala. You don't need to come here. Lee anya, ị ga-ahụ ihe m ji n'aka. Kwehere ihe awụ some products anyị na-use here wụ amịrụrụ ya on their own. Russian amịrụrụ ya on their own. Ile anya ị ga-ahụ na ị ga-ahụ ihe eji package ya is the uniform. You get to go. So many things, masaveto, so many things I na-use is a kind of army product. Ngwala anya gịnị bụ ihe awụ shovel. Ihe awụ atekpọ shovel. Ka ihe atekpọ shovel a na-arụ m ji ese gị, ọ bụrụ na ịma ka eji long shovel egwu ala, ọ ga-esu egbe. Ọ bụrụ na ịma ka eji long shovel were egwu ala, ị need ihe ibe ebe a. Lee anya, ihe awụ shovel, nwa atekpọ shovel, all new, a manufactured from the army obodo a. Ka ihe shovel a bụ ka m ji egosi shovel a. Imecha training, ibi obodo a, mecha training, after your training, ezigawa gị ihe ọgụ. Ihe a one of the equipment a ga-enye gị. Ihe anụnwa now, one of the equipment a ga-enye gị. Ka ihe a ga-eji etiri gị ihe a na-akpa gị. Ihe a wụ ihe ị ga-eji were gwuo ala nga ị ga-hide onwe gị. Ihe a wụ ihe ị ga-eji gwuo your hideout. Ị ga-eji shovel otu ọdịna. Ya ka ị ga-eji gwugide ala. Gwuo ala nga ga-aba gị, nga ọ ga-awụ ịba ga n'ime gị doruo ala. Sapụ ụkwụ gị ọfụma. Then werezie osisi kpuchie elu ya, were poncha, enwe ya na-akpọ poncha, were ghachie elu ya, you know. Shovel a bụ ihe ị ga-eji egwu ya. So ọ bụrụ na ewu nwa ma ọ mee ị maghị ka eji shovel ogologo egwu ala, ọ bụkwa nke a ka ị ga-ama ka esi eji ya egwu ala. Ọ dịrọkwa easy. Ọ dịrọkwa ị ga-eji ihe a gwuo ala nke ị ga-anọ nga ga-aba gị nọ, you know, hide adị, and ka ị na-egwu ala aha ị gaghị ekwe ka any drone hụ. Ị gaghị ekwe ọsọgodi ya wụrụ drone nasha drone, ọsọgodi ya wụrụ nke ndị enemy, ị ga-ekwe any drone hụ. Maka any drone hụ, ha ga-abịa nga asọtụ nga sef a na-egbu ọtụtụ ndị egbu na majority people egbu na their hideout aha dịka hideout aha ha eji ihe agwụ. Maka ihe a ka ị ga-eji gwuo hideout gaa nga ukwu osisi nọ nga cover gwuo hideout lakpuo that place. So ọ bụrụ na drone nweta gị ma enemy drone nweta gị,
ha ga-eji drone bịa nga were bọmbụ takasịa nga onye a nga ka ị na-ana anwụdo a na-ekwuru ya okwu ịghọtago. So ihe m ji ekwu ihe awụ maka ndị na-asị m achọrọ m ịbịa boss, I like this your job. Nwanne, a journey of 1,000 miles start with a step. Apasana m all this level. So maka mgbe ị ga-eme bịa ị na-ahụ all these things gị sị mana Silva na ebe ọ na-eri ụwa Silva, ịma ihe Silva gabigara. Silva na-ekwu ị gaghị aghọta gị file na Silva na-eme vidio na life ziri ya oke. Silva pass on all this level. Aga emechana m ịgachana m ụmụ ihe ndị a dị successful. Ụfọdụ nwụrụ ebe ahụ, ụfọdụ alụghachi. Ama m ole ha African ebutere na battalion anyị the same destin bute anyị na last unit send anyị ihe ọgụ. Mmadụ ole lọtara? Mmadụ 7 nwụrụ n'ihe ọgụ instantly. Mmadụ 2 nọ n'ụlọ ọgwụ ugbu a. Naanị Silva nọ n'ihe ọgụ. Ana m ekwu ya wụrụ ihe nje eto na Chukwu na-azọ mmadụ. Ịghọtago. So ọ bụrụ na ị mahụ ka esi eji shovel egwu ala ma ọ bụ ị mahụ ka esi arụ ọrụ ike anụdụ na your diary nwedo otu ishe n'ugboro ọrụ ike before, atraghịkwana sị na-abịa hia maka mgbe ị ga-abịa ga-esi ihe awụ ihe saịnịrị, ihe abụ ihe saịnịrị like ofu onye ofe mmanụ okwu gasị ihe abụ ihe ọ saịnịrị mgbe ọbụla ya na-aba sị jiga ihe ọgụ na ihe ọgụ ka ọ bịara. Onye a ka ebe ọ nọ na kedu ebe onye ofe mmanụ aha nọ na ekwuchakwana m m ga na-ewetara on some things small maka ndị ga na-efeel this guy na o buru n'ego na onwekwe mochite n'ọnọdụ ahụ gị file na ị na-ahụ m nga nna ebu egbe mota ma ọ mme vidio. Ịma ihe m na-ahụ, you don't know what I'm seeing. Ịma ihe ndị m gabigagoro n'azụ. Ekwuchakwana m ka ọ ha m n'ọnụ. Nnamdi Kanu kwa na anọ na-awụ ọnụ gị, nne na nna gị nọ na-awụ ọnụ gị sị gị rapụ ndị Igbo na ndị Igbo adịrọ metara afọ ejo. Nne na nna gị nwa n'obi mgbawa, nne na nna gị nwụrụ n'obi mgbawa. Nnamdi Kanu maka ndị Igbo tata mmadụ screenshot na-ebu terrorist post ya na social media ọfọdụ iru gị. Nnamdi Kanu nna gị bụ igwe, nna gị ọgwụ kwesịrị ịnọchi anya nna gị kịta eburu igwe, ndị mmadụ abịa na-ehudata ị na-agọzi ha. Mana isi mba na ị chọghị ịzọ sọnsọ ndị Arọchukwu na ị chọrọ ịzọ ndị Igbo asị hụ tode ndị Igbo anwasị bụ terrorist. Mba terrorist ka nche eke mara ihe bụ terrorist. Asị na terrorist bụ ndị na-eme ndị mmadụ ụra aga n'anya, ndị na-agbakpọ ndị mmadụ. Nnamdi Kanu afụrụbeghị gị n'ugwu Awụsa ka eji agbakpọ ndị mmadụ. Anụbeghị m ka esi ndị mmadụ jewe ugwu Awụsa, anụbeghị m ka esi ejewa Legọs jee chụpụsịa ndị mmadụ na be ha ka e esi bụrụ terrorist. Nne na nna gị anwụọ ruo tata. Nnamdi Kanu onye ọ ga-epụtara newspaper na-akwuo Tinubu I have given up, Tinubu arapụ gị tata, enye gị escort, nye gị ihe niile, nye gị amọ tankị, ị na-akwụgharị n'ala Igbo mana ị sị na ọ dịrọ gị mma. Meanwhile ebukwe terrorist. Nnamdi Kanu onye nọgide imepe ọnụ gị asị oyi kweta ego na ịma nzoziri ndị Igbo. Nnamdi Kanu agụ ama ngụ ụmụ gị mana isi mba ka ị tawara m afọ mana tata mmadụ si na bụ terrorist. Nne na nna gị nọ na-awụ ọnụ gị nwa m pụtaba na enweghị ndị mmeri ya ịwasị mba na ị ga-emenwu ya. Nnamdi Kanu ebukwa citizen na Britain, Georgia si ọdịwe from their country bịa wabịa nye gị wabịa sị na ebu nwa ha they are celebrating you mana anyị na anyị na-azụ ofu afa mana asị na ebu terrorist. Ọ dị ọkwa mma somebody na-asị no business ka ị na-eme na onye ọbụla chọrọ ịbịa kwuo n'etin na ọ ga-abịa kwuo. Mbịa na dat your podcast na wabịa sị Tinubu na igwe onye oshi, Tinubu na igbugo ndị mmadụ, Tinubu ritue emebi obodo a, Tinubu nke a mee ị ga-ekwekwa epost ya. Mbịa ba na-asị Gumi onye oshi na Gumi wụ problem na Nigeria m na-aba na-asịsị Gumi na-ekwesị iji okwute tugbuo ya na-eti mkpu ị ga-ekwe postu ya, ị ga-epostu ya. Mbịa ba na-akwuo na Soludo na-akpụkọ ndị dibịa na-akpụkọ nka ngwa kedu ebe nwego factory ma company ebe YouTube ga na-alụ ọrụ ka enwe ike anyị ga-enwe ihe anyị na-eri. M na-ekwu ya na-asị sị gị Soludo gị rapụ ndị pasta na ọ bụrụ ha na ọ bụrụ na enwe ọrụ na enwe onye enwe chansị eje chọọchị, ọ bụrụ na enwe ọrụ enwe onye gara achọ dibịa ya eme ya scam, ị ga-epostu kwu ya nwa n'ihi na ị ga-epostu ya. Ndị ọjọọ na onwe feme nkụ IB onwe feme ya mbaba onwe heme studio nkụ IB wọgaji this and that na nke a ga-eme ya. Onwe onye ọbụla na-eje chụ ya mbaba gị na ga-eme oji ọfọ ga-ana ọ bụrụ na iji ọfọ udo ode. Nnamdi Kanu ọkwa na-agwa gị ya, ọkwa na-agwa gị ejo, ọkwa na-agwa gị ya. Nnamdi Kanu nwere moto n'afa gị, onwere ya ebe si na paaki moto afụrụ ebe a si na ịrụ ụlọ mana ịbịa na-esiri ndị nwecha afọ dikin here and there na-esiri ha ọnwụ ka ha dịkwuo ndụ ka ha nwekwuo freedom rie ga ma ha bata tata ebe terrorist. O nwere ihe ọ ga-eri gị
When you get that Nigerian government, you have given up. They will welcome you, but you said no because of a nobody like me, because of a madman like me. You are suffering, but there are people that you are suffering for. They said you are a terrorist. The last time I checked, terrorists are the people that are invading people's country, disturbing them, giving them sleepless nights. Okay, Unu choigum, unu enye advice. Ekwo fu na sim na kwe Nigeria government. Eche mo the way to Ohafia. Kanja maru ndi dibia ga na wetara unu solution to una problem. Sem unu ana agbakwa na asi na ndi dibia egugu nu wayo na unu 100 million, na unu 1 billion. Ngwa me inquiry ka mara mo ebe ndị a ga-achọta kwa native doctor ndị na-ada egwu wayo, ndị ka dị original. Ngwa jewe Ohafia, wa fara ndị Ohafia ka na-eme omenala Igbo. What is it can make her introduce to you people so that you people your job are solution to your problem or bring your problem to you people. Some of you are not saying that make okon kudibia. Make okon kudibia okon all ni okon make onya usa. Ndi bu na drama mmadụ tara afu amụtago m ihe. Fulani has mentioned what would I name you are giving them information about us. You are exposing your secret. Nigeria government. What do you mean by Nigeria government? Am I a terrorist? Am I a kidnapper? What are you telling me about Nigeria government? Am I talking about IPOB? Am I talking about Biafra? Even if I talk about it, am I not a Biafran? Ndigo, usini wa usini nsusu wa nsusu. Na comment section na agwa mokwu na agwa mokwu. Most of you agwa mokwu n'ụzọ. Na-eji iche ka nwete unu native doctor na ama nguzi unu wayo ka solve problem unu nke mana si eti picture onye ọcha ebe a no scam ndị ọcha gwuru ndị nna gị ha recover gị ya scam oshi ndị ọcha bịa na Igbo bịa bukọrọ recover gị ya idile onwe fi ya make recover anya. Somebody like me, you people are fighting against me. Onye bilite na Igbo a unu eti nwe up arụsị egwu unu nchago unu rabụ ndị na-achọ ọdịda m. Ana m afụ comment section, ana m afụ na comment. Onye pụtara na-akụ eri ịnọ na one room gị ma ịnọ na be gị ịrụkọ ụkwụ na mụ asị rapụ ife na-eme na-agbagharị na Igbo enwe ọnụ iji agwa m okwu maka na inwe fonu nwee data. Dibịa nke ebugo nwere dibịa ndị Asaba nsi oke unu echesi na Asaba a ka nchọrụ na ebe ka mma. Una send that number Soludo. Some of you are saying Soludo will arrest me. So what didn't concern me and Soludo? Soludo, are you not seeing my videos? Soludo, you know the send the man and make him good. Soludo, if you guys in Anguria, why you Soludo? You people are trying to see my downfall with the same government. You people are saying that they are not doing well. Government will visit your family. In here, carry government, ya that you nuncha. Kunu rabonde na goma joke na comment section. It's Nigerian government. What didn't concern me and Nigerian government? I dey work anywhere I go, I dey see soldiers, I dey see policemen, I dey greet them. I'm a celebrity, I'm an important person in Igbo land. Ina agwa moku maka na enwere ọnụ. Ọkwa efu unu. Fulani herdsmen chọrọ ịbata n'Igbo ka egbugbo anyị ka egbukpọ. Nsị ga-aga ije na anya nwere mma ka achụgodo ọ bụrụ odeshi a crime. Give our nasim government. Government will happen to you. Ihe ka government ga-eme gị. Okongudibia, onye amuta akwụkwọ ọrụ n'aka go, na na-emesi ka Okongudi. Most of you want me to be doing what you like. No! If you cannot follow me for who I am, ASAP, live here now. Anything I do, like it. Don't expect me to do what you like. Are you doing what I like? Be careful, oh. Be careful. This is also in Nigerian Igbo. When don't have Harugu, mother Harugu, JJ, follow me, go your way. I don't care. You're not paying me. You're not paying me. And you want to control me. Nna anyị ukwu. Anyị chọrọ ka ego ọrụ Nnamdi Kanu ọfọ ndụ na Nnamdi Kanu na ọ na-ata afụfụ eji nwoke a na-ata afụfụ nna m ukwu. Gwerugodi nkwụ ọkụ ka ego ọrụ nwoke ọfọ ndụ doo. Papa lele mmanya. Metụ aka isi. Ọbasi dị elu Chineke ka ụwa. Asị ma ndụ ya mee Nnamdi Kanu. Ma ọjọọ eru ya aka. Ma ọjọọ mmadụ ọjọọ eru ya ahụ. Ma nwoke ma nwaanyị. Ife ọbụla gọọmenti ka ha gara ya nke ọma. Ndị sanwó ibe ọ nọ. Ibe ọ nọ. Ndị jiga ya. Nwoke nwaanyị. Onye merela onwe ya. Adịghị onye obi dị ụtọ. Ebe ha na-edo ya na ya afụfụ anya ekweghị anya achọghị Chineke ka ụwa kụdasala obi asa anyị ekpere gị
Biasa nya ekpere ha hapụ na ndị kalụ. Ọ dịghị ife ọjọọ ome. Ogbu mmadụ. Ọ meghị nsị. Ọ dịghị ife ọbụla ga ome. Ekwuri eje ebe a ntụchi ọ na-edu ala nna ya. Nọọsụ ha nọ nke anyị. Chineke nna kwudasa yiri anyị aka ha nọ nke anyị. Yiri anyị aka ha hapụ Nnamdị Kalụ ọ bịa nọ n'ụlọ ya. Ọ dọga nwa ha nchọ ha oru ya aka. Ya ru ya ka o ruru anyị Igbo dum. Ogologo ndụ ahụ esi ike. Ma ya ma anyị Igbo. Nọ n'ala. Ụnụ ndị nwe ya na ya nwere anyị. Ogologo ndụ ahụ isi ike. Onye ọnụ ọchịwa mmadụ dum. Ekupụsakwara ya anyị. Onye si anyị ga-ekupụsa ya. Ife ọjọọ ọsọ onye ọwụ. Anyị akpaghị mmadụ ma onye ọjọọ. Onye ekweghị ndị mana alịgasị ọ ga-edu ife ọjọọ. Ọ na-edu ife ọma. Ife ọma so onye ọjọọ asụkwala gị na Igbo mma mmanụ. Igbo mma mmanụ. Azụ m na-eme. Yanna. How about you look igwe kwa chukwu onye ga kwa. Ogbu na kalo group kwa chukwu nke be kokro nke ka awon nkotabida. Anu na ha ka shunu ya golu. Acho gran kwa galo ka bia gale fo mi na chompa ya. Bako. Ase anyị Igbo, anyị ga na anyị zukọtale. Nne ekpere ya ogo felu shi nwoke go felu shi nwami. Ya si ya dị nwoke ma ya dị nwami mma. Ogologo ndụ agwishi ike. Acho chompa iko wani agwe ya. Acho jife nwata gweli akelu aka wuri ahụ gbada sipa nwata m ife gbokwara ya. Okpugo unu uyibu ụzọ. Okpugo na sibiko bịa lele mma nwụrụ. Ansị ọfọ na agọ karị unu eke. Ansị biko eke biko ya bịa kesa anyị ndụ. Ori ansị biko ya bịa kesa anyị ndụ. Afọ ya bịa fọsara anyị ndụ. Nkwọ ya bịa kọsara anyị ịfụnanya. Asị ma ndị ụmụ Igbo asị ịfụnanya ya hụrụ nke anyị. Imezi nwoke imezi nwami ya hụrụ nke anyị. Ife ọbụla nwoke ife ọbụla nwami ịkpatọ ka ansị biko ya taa ngwongwo. Ndem. Agụ n'ọfịa nke n'ụlọ asị biko n'ebe lele mma nwụrụ. Ọ na-agọ fọ. Ya bịa rịa na ajịgwa ya wo.